Unanugo maka Lion Business Park. Ayanugo fano na night my nelugu. Ebe wepụtara iru nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo nga bụ nke anyị. Ụmụnne m anyị abịago na construction site nke mgbe anyị mere eme bụ na admin block ka anyị nọ were kọwasịara unu mkpa ọ dị na ndị be anyị jikọrọ aka ọnụ maka mmiri ọ naghị eri mmadụ na-ebido na anụ ụkwụ. Ọ na-agbagota n'ikpere ịka ya agbanwe ọsọ ndụ gị, ọ na-abịa n'ukwu ịka ya ananwụ, mana o jegide bịa n'obi ichekwa echiche nke pụọ, ọ bịazie n'onu iwe n'iwe aka elu, ọ gaghị achọwa onye nzọpụta. Ife anyị na-etiri mkpu ya bụ na ọtụtụ mmadụ fụrụ plaza alụrụ na Aba wee na-eti mkpu fọrọ sị na plaza amaka na plaza amaka. Nke a bụ sọọsọ afịa ka ị fụrụ, mana nke anyị na-alụ ebe a bụ 22,000. nke Aba ahụ magburu onwe ya mana ọ sọọsọ afịa. Ebe Nnewi dị otu a ka main market Ọnịcha ya dị, ebe Nkwọ Nnewi dị otu a na-ese azị shop a na-agwa unu mee ka ọha na how spacious ọ dị, na how spacious ọ dị. Unu fọrọ ka anyị gosiri mmadụ ịtọ gbatịrị aka na ya, watch them. Ịfọrọ na aka ha cover the wall. So if I put our team of engineers and also the team of God's Agenda production na-etikọ aka ọnụ wee na-ewetara unu ebe ọlụ anyị jedebe. Anyị na-eje to 10 blocks, anyị nọ na 9 to 10th one. Each block dị 112 shops ka anyị si wee kọwara unu, 56 n'elu 56 n'ala. Unu ya after the view of all these things. Anyị adị eme packaging, ọ ife nọ on the ground ka anyị na-egosi unu. So our engineer part, kedu ife ị nwere ịgwa ndị be anyị maka ịfụ na ebe a bụrụ ebe ya bụ alụcha shọpụ enye Okeke nke nọ n'iru nye nke nọ n'azụ. Ebe a ọ center of the park ka ọ na-azụ ụlọ ka anyị na-arụ ife a. Ndị be anyị ekele m. Ihe anyị na-arụ here wụ 22,000 shops. Onwe ebe enwere na Nigeria, onwe ebe enwere na West Africa, onwekwa ebe enwere na the whole of Africa. The master plan in such a way na onwe ebe nọ n'azụ, onwe ebe nọ n'iru. You have the center of the park and the road is 17 meters in between each building. Yes. N'iru n'azụ each of the building 17 meters. Ya moto ya ada agba. Moto ga na park n'iru moto agbakwa trailer ya reverse cha na the road. How spacious ọ dị. And ihe anyị na-arụ here is first of its kind. I follow the master plan. I follow the quality specification according to architectural and structural drawing. I draw here for the past 1 year now. I have to for seconds. I run a garden because I meet the targets. I target here 20 blocks before March next year. But I believe na here a videos were here. But now I wrote 20 blocks. I hear videos were and I require Hanaga. I real estate, now the 5-star hotel, now the warehouse, the individuals now require their factors, now require okay say develop people. So now buying about and they buy a lot of wool. Onye no bono, onye no koro 1 year. Kai lotawa na eba about the whole Igbo all over the world. 22,000 shops. Agunye who the industrial plus, agunye the residential area, agunye the plazas. Cow the shops eba gana azwa here every day, daily market. Here mechikwe agaba kpọrọ Lion Square ebe aka gana enwe night life. So any what the theory go here is rest assured they get in safe hands through God's agenda and other people. Thank you very much. Thank you very much. People have Thank you very much. Engineer Pat, downloading ne. Akideken. Download all nabo jiolwa. Other engineers so I go 1 go 2 nabo before I go 1 day also. So ndị ọzọ always get together. Nabo by 1 and 2. Now, ndị be anyị na-etinye ego ebe a because mgbe ebe a na-ebido ọfụ ekwe m ọnụ ana na night mile. Even the 500 investors nọkịta chọpụta na ebe a nọ ọnọdụ ka giveaway. Ha ji wee bata ma ndị Ezeagụ nọ na grupu a, ndị Mezi Ọwa nọ na ya, ndị Nsụde nọ na ya, ma ndị nọchi Israel, diaspora. Ebe a kịta ka eke isi for the potential value in no distant time. Maka ndị steeti abịawakwuo na ewere anada okirikiri all this vicinity. So kedu ndụmọdụ gwere inye ndị be anyị maka ife akpọrọ ya mbụ the board mgbe anyị na-ebido the food for the elephants. So ke ndụmọdụ na-enye ha maka ụfọdụ asị ya na shop nọ na-aba nke dị na agwụna ịma na onye ejiri ego ofe na-asị na ezigbo anụ adịghị n'afịa. Ezigbo anụ dị
onye ọ na-asị gị na anadụ na main road jiri ego iji daa na onwe ndị ya hapụrụ ga na ha dị na main road ikwunite ya ụgwọ na village ịghọta so ụfọdụ si na plaza dị na abụ onwe onye nke kpọọ m sị m na asị na shop a na-agwụ na nọọnị na ọ chọghị enu nsị abịakwa kịta na shop a na Adịnala Lion Business Park so ha gwa nkịtị nke a na-agwụkwa onye ejighị ego asị gị na anọ kafọ mana kịta na dị ọkwa na dị kịta so ka efi were gwa ha na price ọ ka nada give away price ka isi afụta ya ma promo a na-eme December and January so ka advice ị na-enye ha because anyị nwere just a very slim opportunity. Advice m ga-enye onye ọbụla bụ nwa afọ Igbo mmasị Igbo dị mma dị oke ya nwere ebe ị ga-enweta ụdịrị anị a Igbo niile I got one polo from Express. ọsọkwu ya bụrụ village Yeah. because ama m na a na-ene ala na village now. We've been here for the past 3 to 4 years Yes. developing this area. After the unveiling. Yes. Exactly. Now, the surrounding properties, Maria Bulu mega appreciate more than any one ever. The awareness, the villagers themselves, their land, the appreciation of the value of the land, villagers in and around Aldigo, higher than what is being offered now. So, as in our early bird, The food for the early birds, all fed the board. or if the board, Yes. bonanza, salaka, onye ọbụla n'isi ya nwere onwe ya to blame. Okay, go on. Because in no distant future, in no distant time, ị ga-afụ that na Ania will appreciate. And abịarụ onye niile a na-akwado gọọmenti ga ha arụ. Ịfụ that na ebe a will be so congested. Exactly. That na onye nụrụ ya wee gbachi nkịtị. Akwabarịrị. Babarị onwe ya ka ọ. Na-asọ ọkwa na ọma. Because a sị na ụkpanụ Okpoko buru na ntị chiri ya. Maka ife njikwube bụ the value of this place ka m bịa necha anya wee fụ na the board gwa m na ife eji akpọnata ndị be anyị bụ ife dị special. Ndị be anyị adịghị ekwe nnata eji wee nọcha mitin a nọrọ tupu na-ebido ọrụ kedu ife ya bụ eme ka ndị be anyị nata ndị be anyị a na-akpọchika ntị ekwuosi bee ya ego si ha tụtụrụ ya atụtụrụ andọ na-enyi ya ka nọ mana anyị na-ene anya fụ na ọtụtụ mmadụ abatago at least shop anyị na-eje 10,000 na right ebe 500 invest onwe ndị nwe shop 10 onwe ndị nwe 6 onwe ndị nwe 8 so if you add them together thousands of shops under construction now and we are about 10th building now so ana m ekene gị na ndụmọdụ gị ha ya afọ the size of the road wee fụ actually na moto na-agbadiri agba n'azụ o nwebara ebe afọ ya n'ime afịa trade fair bụ just major road in between plus moto ada agba eso nwee lụ ebe ahụ so anyị na-ekene unu rinne n'ọnụnwa melụ azụ ọgba nkoronko aka mere azụ ọgba nkoronko finally junior part stone block mgbe anyị bidoro ọrụ anyị bido gobe stone block tupu abata asị gị na taatị gbawa anyị dị trouble right ebe a ka anyị nọ tụba alụ ka anyị jide aka anyị kpụọ blọk anyị wee jechọba mesin ọgụ eziokwu kedu ebe a na-ekpota stone dust ya na 38 eji akpụ blọk ebe a ọ compromise one ka undiluted one Mba, ihe anyị na-ekpota here bụ the best material. The block kind of to standards and then they treat it in such a way that enwe be ahụ this type of block anywhere within Enugu or Nigeria. All siki ike ga ihu ndị ji udiri block a wee na-arụ ihe anyị na-arụ. Sawdust and 38 a na-ekpote is all the way from Ebonyi State. Isiagu right? Isiagu. Yes. At times anyị And other quarry. other quarry na-ekpote. Yeah. Ka make sure na ndị na-akpụ block For quality control, ọ bụ ya? quality control. So block anyị wụ one of the best. Uncompromised standard. Uncompromised, yes. The same thing will be extended to a residential. The residential area. Yes, anyị kwechalụ ndị investors nkwa ndị win the promo kwụchara ụgwọ ha na anyị adọbara gị blọkụ gị worth of 500,000, 400,000, 300,000 respectively nke bungalow, nke duplex na nke block of flat. So ife ndị ọzọ anyị akọwara unu dị n'iru na mmadụ na-abụghị eji ukwu si Enugu ji Anambra ife anyị agba n'ụzọ yiri nne ka ife anyị na-ekwu n'ikpeazụ ọ bụrụ na iwerube ha na nke residential will skyrocket in a shortest period of time nke residential ya bụ times 3 anyị kpachara PO na ka emechaa Christmas and New Year so ịfụrụ a n'ife onyonyo a ịkpọ akara ekwentị a ka ndị gos agenda ti gị na-efe a na-eme anọkwara na mmiri ka nchaba agha anya so anyị na-ekene unu ka anyị gosizie ha the number of buildings anyị ji now and also the spacious road in between each block daalụ so much. O nwere nnukwu kọmpi na n'ijide ebube n'aka na-ekwu n'ụwa niile fabụ ọganiru ndị Igbo n'isi ife dị mma na-adịfa mma
God's Agenda Production ụwa kasị akasị na ndị amarozi aka ma ncha. God's Agenda Production n'unu zuru ka eme n'ịchọrọ ịrụ ụlọ dị mma n'elu ụwa nụ kpọtụrụ God's Agenda Production na fa bụkwazi God's Agenda Properties, God's Agenda Estate Management in partnership with Lions Business Park, God's Agenda Cosmetics Business, India Manager Jemba, God's Agenda Foundation, God's Agenda Media. Na fan of n'ihu akwụkwọ dị iche iche nọ. Jee na YouTube nọ. Enwere God's Agenda TV. Iwe luteze na Facebook nọ. God's Agenda Production. N'ife dị mma o. Ị chọrọ ịlụ ụlọ dị mma. Ọwa afịa ka ị chọziri ịlụ nụ. Kpọtụrụ God's Agenda Production na fa zuru ka eme. Well registered and well verified. Ịlụsi ụlọ akwụkwọ dị mma nụ. Kpọba God's Agenda ka fa butere gị akwụkwọ ụmụ akwụkwọ ji agụ akwụkwọ nụ. They are also into book distributions in all schools. N'ọkwa na onye ụkọ fụ n'anya. Ọ bụ na ị chọrọ ịrụ ebe obibi ụlọ dị mma ka m gwa gị ndị ga-akpọ God's Agenda Production. Ọ bụ afịa ka ị chọrọ ịlụ chọba God's Agenda na fa na-eme ọfụma. God's Agenda Production. Afịa ọma na-ere onwe ya ndị God's Agenda unu zuru ka eme. God's Agenda Production. Ife ọ bụ na ị chọrọ ime ọtụwa God's Agenda na fa na-eme ọfụma. God's Agenda Production. Maka na ife agbanaka n'elu ụwa na ojokwu igobele ya God's Agenda. Ndị ọma. God's Agenda Production.